Ndewonu ndị be anyị, well done. Ọka meeting in London. Fa na-eme barbecue taa. Fa na-eme barbecue ma suya ma burger ma burger. Ana m ebidogodi nke Ọka na-eme na ihe taa taa. Ọka na-eme ihe. Fa na-eme barbecue. N'enie. Ọka kacha unu kakwala aka. Amadị m na unu nwetacha ihe niile a. Amara m na anyị nweta stand a. Eche m na nne nke anyị. Hey! Chineke! Chineke! Wow! In charge. Yeah. She's in Chineke! Charge. Ife ọbụla ị chọrọ, ife ọbụla ị chọrọ, she's in charge of everything. Yeah. They are doing well. You will enjoy this. Wow! Yeah. They are just starting Ọ now. magbukwa onwe o. Eche m li na anyị na-achọ ị na ama m na anyị na-ebido ebido. Chee! Nkwụ na ngwụ na-abịa aka na amị anụ ndụlị. Anụ ndụlị ka a na Ndewo! Anụ ndụlị ka a na-amị na. Ndewo ichie. Ichie onye ka etu gị? Ahụ mụ Kenneth Muotuo. Okay. Ọnaga. Ọnaga. A Ọnaga. na-asọrọ ọra. A na-asọlọ ọra, daalụ. Ọnaga Ọka. Ọnaga enyi. So, Daalụ. Ibe ji emere ibe bụ ka ụmụ anyị mụrụ n'obodo na United Kingdom Kapa achịkọta bụ ọnụ ka ba malụ onwe ebe ka ba na-akparị amụ na-anọkọ ọnụ. Ụlọ ebe niile ọbụla ego ọ ka akparịkọta Ee. nọ mmetụ Unu mmetụ mekwelie. Unu mekwelie nnọọ. Hai. Atụọkwa m anya o. Nke ka bụ mbido. Nke ka bụ mbido. Ọ na-agbanị. Ọ dị mkpa kwara nne o. Ihe a unu ma amakakwa. Abịakọl Vice President. Nnọọ. Yes, the executive tụtara aro si that na ebe dị ka eme Na sọma. Ehe. Atụkata ego atụcha monthly dues ụmụ ụmụ ihe ma doni anọkata elikwenu. Ọ bụrụ a na-akwara sọ nkwara nkwara. Amazi m. Ọka na-akparị amụ mgbe ụtụtụ, ọka na ọka na-egwu egwu, ọ na-alacha, na-akparị amụ. Daalụ o. Yeah. Ihe unu na-eme amakakwa, well done o. You are trying a lot. Nice one. Ụmụaka abịago ka fataba. Ndewonu ndị be anyị. Adanna, gbakwa na ihe n'ụkwụ. Gbaa na ihe n'ụkwụ wee na-agagharị. N'ebe ndị Ọka nọ na-akwali. Ụmụaka nọ ebe a na-alacha ice cream. Ebe ebu ọgbọ ice cream. Ndewo my sister. A na-emekwa afụkwa gị ka anyị bịara ịnọrọ ebe a nchekwa nọ ndị ọzọ nche na nne nke anyị na ebe a bụkwara nke a- ịmago amadị m na anyị nwekwu ebe. Ee, ka m bịa chọọ nke m ma alachakwa, ka m bịa chọọ nke m ma alachakwa, ma burger ma suya ma ihe niile, ma shawarma. Ee, ihe abụọkwa obere ihe o. Ọka zukwa ka eme, Ọka zu ka eme na ebe a ka fa kwụcha ndị azụ ka eme o. Ọka na-akpali amụ o. Anyị bụ IPOB, anyị bụkwa Ọka, anyị bụ Ọka bụrụ IPOB, anyị niile bụchi ya one family. Ọka na-asa enwe. On Monday, ana m eji ọnụ. Every Monday, ana m eji ọnụ. Ọ ka o mere ị na-emetụ ya ihe kwu ka a na-eme, ọ na-aga n'anya ya. Owu na-aga n'anya aga. Ee, so, owu na-aga n'anya aga. Nekwa ebe ndị nke masa ebe a, ndị nke masakwa ebe a kwa na-akwalikwe. Ndewonu ndị Ọka be anyị, ndewonu ndị Ọka be anyị. Ebe ka